ndị be anyị ndị Igbo abịakwana m ọzọ kedu ka unu mere ka eke si anyanwụ ọ na-afụna n'ife na-eme na Naịjirịa ife gbasara ife na-eme na Ogun steeti chelugodo nwere ife nchọrọ iji egwago befe pụọ tupu pụọ dịka ha si wee jee nwee business with ofu company na China mana ọ dịka ya sị na gọvanọ ọzọ bịaziri revoke o business ahụ o nwere ife nna anyị ji wee kọlụm ntị n'ọdụ oke mkpa gbasalụ property ndị Igbo na Lagos n'anya tupu mkpọ ife a ka ị gelu ha masịwụ ndị Igbo ka na-ego property na Lagos unu egozina mana nna agwa unu na onwe ka o si dapụta n'ike kịta maka ọtụtụ ndị ofe mmanụ na-agwa anyị na ya ha elu ụzọ ife anyị nwere ndị na-ana ha mana ụnọ fụrụ ife na-eme kịta ndị China bịara ime biznes na Ogun steeti ha mekọrọ biznes with ofu gọvanọ nke bịara abịa a revoke o the business ha jezie ejirila maka ya sizie 3 presidential jet na-achọ isizi property Nigeria ọtụtụ dị iche iche ha nweta judgment na mba ofesi ife ndị akọwala ụnụ ya na ọ daa n'ụdị na-enwere Biafra na ọ daa n'ụdị na-enwe Biafra Chineke mee ebere ife anyị dị n'obodo ọzọ ọgụgụdụ na Lagos maka anụkwuona m ụfọdụ ndị si na ha si ikwere ọ bụrụ ikwere niile mana o nwere ndị na-ajụ ndị Igbo ajụ si na unu nwee Biafra unu apụọ ozugbo gbaa mbọ ka ijide akwụkwọ gị asị m kwuore mara ka ị esi melee property ahụ ka ghara ifunahụ mana ọ bụ na ihe ele jide akwụkwọ gị ụfọdụ na-agba mbọ etu ha esi ka emega ka ndị apụọ ka ha kpalụ ife ha alụtaghọ mana ahụ etu ha ka ọ ya esi dị ụnụ afụgo ife a na-eme kịta Ogun steeti bụ ndị ji ndị China ụgwọ mana ejigo maka esizie 3 presidential jet nke ahụ nke president ka esiziri ọ bụrụzie nke common individual mana mma achọ ka unu ga-egodo ife nna ya kwuru ebe maka mmụta maka onye ya bịasịghị na unu nwee Biafra na ife niile unu nwee na Lagos na unu ya eluze gekwentị asịghị ngo lụwakwa ife na-alụ na Lagos mana nna agwa ahụ na-eke ọ ya esi dị ngwa gezie ntị onwe mbọsị nsị na-asọkwa ya si nwee na-enwe Biafra na Oduduwa ma emetụ ụlọ m aka na Lagos ma ọ bụ na nwere ụlọ na Lagos na Arịwa ma emetụ ụlọ m aka na Kaduna ma ọ Jos ma ọ Kano ma ọ Ibadan ma ọ bụ na nwere ụlọ na Arịwa onwe mbọsị m kwuru ebe a most of you che na nna egwu egwu ide play ide show ide play ide show ke ịkpara anya aka ozugbo ngwara asset ndị Oduduwa aka na America ma nje na Europe gọrịa aka enwere ike sizie their foreign reserve ejebe court and ndị lawyer ebe a na they love the case because ọ na-enye ha ego onwe aghọ ndị lawyer na ebe a na-aghọ na-enye ha ego iji bụrụ lawyer na-eje ụmụ obere case eme agụ agụgbuo okay and I like the case here because fee lawyer file emotional kita na France I charge millions of dollars millions is involved so nje ghọrọ foreign reserve Oduduwa aka nwetara ya goshi ozugbo ha no problem because the case and I like they will do it for free because they know the amount of money that comes out of there. They will not let you do a lawyer's fee. We're gonna go on kaga. Magana these cowboys in Africa, like they say there, they think that everywhere is lawless. This strategist mistake him gonna be galangao. Only happen when as you think about give me something. I want to give him just the slightest mistake. You don't go preach with that. But you know, call on them, Madhana, I got that. It's a say, when you're not able to like Kunki. Yeah. They don't understand. Yeah, my own.
Everybody na kwanyere onwe ya ugwu. The more rich you are, the more respect you give. Ndị na-aghọgharị ebe ahụ ndị nwere anything. Agọja bi na kati hu akata mmiri egbe na gas station gba atụ ihe mekwanye ya gịnị kpatakpata ịkpọrọ ya je kpọchie for 2 weeks. Bigot mee nke ala ruo ya na kọcha anyị ego niile oji. Yes, so the more richer you are, the more calm you are. But even in Africa, ha na-apụ ara. Chinese aghọrọ ya. It's like it's London. Go kwa mama here, but maka Jioku steel. Nigeria has to pay almost $700 million dollars for compensation to Indian company. Yes. Oh, him a lot that China. The man be nice guy, but on that bomb sim now the shipper. Well, problem that no how they delayed the thing. I didn't believe him because this is international business. What am I filing what? I file one, put a number of my file what the man will also religion. Contact the shipper, oh yes, now their vessel, maybe I will come here 2 weeks. I say, okay, put it in writing. It's here writing. And later, how you want me to coach you? Yes. And this thing includes South Africa. I bought something in South Africa direct from here. I send there case you equal. Yes. He send a file on you. Okay, but even in Nigeria, you know, my president, my governor, it's a very big disgrace. This is the president to play. Yeah, they're going after Nigeria. And I'm going to if I get the property for Duduwa, I get there for Arewa in Biafra, they're not going to touch hand. Some people say, I'm man jackal. Yes, you touch and I will come after the assets of the Duduwa and Arewa here. I got one guy in Nigeria and is I file against Nigeria here now. I have for court. This is time for these cowboys to know that the world have changed. His Excellency, my foot. Ndị be anyị kwụ na anụ na ọ bụrụ this cowboy system a na-eme ebe a. Ndị Lagos na-asị gị na ha esizi property gị na ya enwe Biafra. Ha nwekwa property na London. Na London aka eje gba ha akwụkwọ. Etu nna ya si wee kọwa. Ọ sị na ụdị ife ndị lawyer na-alike iji eli nri. Enwe ndị na-alike ya maka ego ya pụta na ya. So maka ndị na-asị gị ife na ga Biafra osizi ha amaghị iwu obodo. Ịghọta enwecha international law na-aga dịgasị ife a. Ọnya na-arịa Nigeria kịta. Nigeria ejego bụrụ Rene jie na agreement emelu. China wee bewe ha. Nke okwu na-emeziri ka disgrace. Esiziwe presidential jet ego. Upon na-esizichara. Court ọzọkwa na US enyekwa sika na-esizi. So maka ndị na-asị gị, hey, unu pụ ha na ma ndị o nwere onye kwuri ụfọdụ agwachiri ya taa akwa. Ofu onye na ife onyinyo nnene. Ikwere, onwe ha na Biafra na ụlọ anyị onye ọbụla jide dọkụmentị ife inwelu. Ọ na Chineke asịghị Chineke ma mgbe o ejinye o ji chọọ na ọnụ uche Chukwu maka mụnwa believe na uche Chukwu. Ọnụ uche Chukwu na mmadụ ya apụ. Jide dọkụmentị gị aka. Eme diplomatic moves na. Nwebe ebe anyị kọwara ebe video ochie anyị. Asị ọnụ pụ ha na ọ na-eluzu ife niile. Onye ndị lazy people achọghị ịlụ ọrụ. Ife a na-echedewe wee etu ndị Igbo esepụ ka adị kpakọrọ ife ndị Igbo nwere. Ha na-echetu ndị Igbo esepụ ka adị kpakọrọ ife ndị Igbo nwere. Ịfụnanya ya. Ama na ụfọdụ n'ime ha na-anụ ife na-asụ. Anyị abịa ịza m. Iwe na taịtụlụ ya bụ n'oyibo ka anyị ede. Taịtụlụ ife a ndelu na-eme. Ọ n'oyibo ka ọ wụrụ. Mmadụ ife mmadụ nnọọ ya apụta na-echewu. Kedu ka m mesi kwapụ onye a? Ka m kpokọrọ ife ọ kpatara. Meje gba mbọ. Ihe ndị Igbo pụọ ka ịchịkọrọ ife ha kpatara. Ihe amaneji n'ikwu eche na ihe amaneji na ya. Ịchịkọrọ ife ndị Igbo kpatara nọ ka nwa jeela na obie.
lechaa otu ahụ 1 year ọ natakwana na afọ ọzọ ego etu akọ ya adị mana ọ ya emekwanụ ọ ya eme ọ bụ na ife Chineke si na Biafra ya abịa Biafra abịa emewe diplomatic talks na ọ na-ekwu ha eje international politics isi izie nke onye ahụ ebe a ekpe unu ikpe kpewuo unu n'obodo oyibo onye ahụ esizie lee enye onye ahụ ego ife na-eme Naijiria kịta eji ewe malụ ụlọ ọmụmaatụ akwụ na afụne maka onye na-asị ụlọ esi izi ịkọwatara ya kere ife na-eme kịta nke a Ogun steeti ka o mere ha na-eji na kọntraktị ha nwee with China onye China ndị China agba ha akwụkwọ n'obodo oyibo a na-anakọsị ya prọpatị a na-anakọsị Naijiria anazie prezidenti sizie presidential jet sizie prọpatị ọwụrụzie ka ife a na-ekwere ife a nne ụnụ anụ na ebe a ka ntị ka hapụ ya gbasaa n'ozi ya